Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wee sị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri atana ma azụ anwụna. Nke onye chiri onye ọzọ elu. Ndị be anyị, ife onyonyo m na-watch here. Ihe a wụ Senate House. And nwoke unu na-afụ here ka a na-akpọ Tony Nwoye, Senator. Now, na this place unu n'anya, sọsọ mmadụ ịbụọ ka ọ dị ha dị here na protest for the marginalization of ndị Igbo. And in this video, the man na protest that na-enweghị any Igbo man that was appointed in any key position in that contraption called Nigeria. And in the Senate House, sọsọ with one other person, but the only senator nshi from the southeast na-ekwu maka ya. Now, m wee na-ajụ ese, Anambra State nwere two, three senators. Enugu State nwere three senators. Ebonyi State nwere three senators. Imo State nwere three senators. And Abia State nwere three senators. Three times five will 15. So at least ha kwesịrị inwe 15 senators representing ndị Igbo in this very house. The question na-ajụ now is, where are the other senators that we the so-called Igbo One Nigerians voted in to go and represent them in that contraption called Nigeria? Now, I ask question again, where is Senator Ifeanyi Ubah, who always arm Nnewi youth to go and kill themselves? Ifeanyi Ubah always come to Nnewi to make a press release to talk all manner of rubbish, but he never one day come out in the in the Senate House to move any motion concerning the East, concerning Ali Igbo, even after joining the Fulani party called APC. Now, where is Orji Uzor Kalu, Rochas Okorocha, and the rest of them that was elected as a senator? Now, if for the reasons mkpata n'ala Igbo na onwere anything na-abata for them, kee ka senators niile nọ n'ala Igbo m ga-eji mee everything eme than that contraption dị ha mma? Nobody will react, nobody will protest. Ọ bụrụ na other senators nọ n'ala Igbo join this man wee protest, at least ha nwee workout, at least they will know that there is a man in that southeast. But they did not do it. Rather, nobody, only this man. Then they have to silence him. That's the reason it is silent him. Now, ma jụọ unu, since the kidnap of Maazị Nnamdi Kanu, kee ka ahụ ndị ndị Igbo, how ka ala Igbo dị, and kee one thing batago n'ala Igbo onwego ọnụ na-ekwuchite? Without taking much of your time, ka m pụla elu gị the video ka ị watch ya so that you will understand everything m na-ekwu here. Ị watchcha ya, then if you have anything to say, you say it. Ọ bụrụ na o nwere anything ị ga-ekwu, then let us watch it. What do you mean by that? You have done your worst. You have done your worst. You have put us to the wall. Eh? Thank you. Eh? Yes, we'll start here. Meaning what? Meaning what? Meaning what? Meaning what? It's unfair. Eh? It's unfair. It's not about me, it's not about any person. It's about the institution of Senate. Thank you, sir. No problem. Eh? Meaning what? Every time people feel it, tomorrow they want to protest election. They want to weaken us. He's weakening us. He brings over the peace is part of them. Give a couple, give a give a couple, give. He don't die. Give a couple to. Not about level. Give him. Eh? Let's go see him. Let's go see him. Yeah. Oh. Everyone. Everyone. Come. Everyone. Lead us. Come. Let's go. Yeah. Let's go. So, let's go. I believe you have watched it. The question now is, if only one senator can make this opera here, now, kedu ihe ebe the other senators? Ị na-anya fụ na any day e ga-enwe any important sittings, you can never see any Igbo senators. You will only see one or two. And all any day e ga-enwe any important sitting in the Senate House, ị ga-afụ all the northern senators will be present. All the Yoruba senators will be present. In as far as now that issue is concerning or for the interest of the Yoruba, every Yoruba senators will make sure that they are present because Hama, majority of them will always carry the vote. That if they don't, if they are not present, they will not get what they want. The same thing applicable to the North. For example, mgbe Tinubu chọrọ ibu ọgụ wee gaa na Niger Republic, ịfụ ka the whole senators from the northern 19 northern state nji rise ya against it and they quench it because they come together and they protested against it. Then we now the whole key position, the people gonna decide ihe na-eme na Nigeria, enwela onye Igbo etinye na any key position. The only position a na-enye ha bụ minister of a road minister. Nigeria na-ata anyị road. There is no any Igbo man nọ na any key position. And this man is protesting now. There is no Ifeanyi Uba who told you people that he decamp from a YPP to Fulani Caliphate party called APC. You enwere any other Igbo man for them kwuru okwu wee jụọ unu again wee sị unu, since e kidnap Maazị Nnamdi Kanu, onwego anything pụta n'ala Igbo ndị good? Onwego any other enwere ọnụ na-ekwuchitezilu ndị Igbo? Enwere m ọtụtụ okwu, mana ese m ga-ajụ unu bụ, ndị Igbo, how long kunu ga-efu odo aka na-ene ka ewu akpụ akpụ? Ị makwa na unu abụla ụzọ, unu abụla ozi anything no uru. In fact, osu ka ndị Igbo bụzi to Nigeria. For how long kunu ga-efu odo aka? They have pushed us beyond the wall. When are we going to rise up? Negodu na ihe na-eme Igbo property na Lagos and nobody onwede onye ọ concern until we say enough is enough. Whatever we will sacrifice to get our independence, to get our freedom, let us sacrifice it. Until then, I will know that we are serious. I don't pity any Igbo man again. Or now, until we realize that Nigerian politicians and the Nigerian pastors, most especially the Igbo politicians and the Igbo pastors, are the problem ndị Igbo nwe. The day we realize this, that day ka anyị ga-aga n'iru. Ya mala anyị niile mma. Aka m bụkwa nwanne unu nwoke, MAP, eziokwu bụ ndụ 1.